ụmụnne m ele otu ọ nọrọ ọ na-enwekwarechi biko ndị m tụrụ bịa wụ ndị na-azụ ere business men and women bịa kete o bịa kete otu m nọ nga lụgbene na-akụrụ ọnụ ihe n'ụgbọene somebody's 11 million naira kụrụ n'elu na-adangolo ya dangolocha somebody adịricha with 11 million while somebody lose 11 million. Eno ngalo gbe na-elege m enweghị business a na-link with betrayal na survive. Agreement matters. Gị mara ihe gị na mmadụ mere agree ọ wụ ihe unu decide kwekọrịta na business language a na-akpọ MOU, Memorandum of Understanding. N'ime business ahụ onye ọbụla nwere nke onwe n'ime that business. Onye ọbụla etighị aka a facilitate that business, both capitalist, both buyer, both the brokers. Onye ọbụla nwere nke ya. Mana apụtazi otu onye feel ya nọ na speed in fact ya nọ na speed lane. Otu onye apụta na ya fayaga na ya agbaga speed on a speed lane. Therefore ihe ndị ọzọ ga-enweta si add ya up nye ka onwe ike zuru. Hello, anụ m otu nwanne anyị nwoke akpọ m na phone si nwa mba nọ mza ya sị m were akụkọ nụ bịa gbotatụrụ ya ụmụnne n'ihi na enweghị onye a na-ede ihe ọ na-eche na ihu. Ụfọdụ ọchị ihu ga na-atọ ọchị mana obi ruru unyi na m were akụkọ nụ gbotowara ya ụmụnne. Na enwere business mmadụ wetere onye a na-wetere this business, somebody connected ya, somebody onye ahụ connected still enweghị the capacity, enweghị the connection ịkpọta onye ga-supply that ahịa. Ya kpọta another person, ha dị mmadụ atọ bịara meetie ya. Mmadụ atọ a na-awụ brokers, ha bịa meetie ya because all field ya and ya na-azụ with honesty. Ya na-azụ ya na-eme with ihe ọbụla ekwuru ihe ya na-eme ole so we me ha agree and ya naghị like iji disagreement katakata eme business na ya na-akwụ na eziokwu mekwene business using the rules of business. Oya ka ndị enotara bịa meetie na ha nwere buyer chọga ka supply ya ngwa ahịa dị otu a na company dị otu a na onye ke na ọ kpọtara onye ke akpọta onye ke, but because ya maara ya na ọ ya nwa onye ga-amata nwa onye ga-supply wu ahịa na ihe ka ewepụtara business ka amụrụ ha ga-eme ka ọ gaa. Ya jụọ ha ego ole ya ngwa ahịa ego ole ha chọrọ ibu kwuo share discuss all that business. Ya nụrụ nga were phone kpọọ somebody ya ma na-eme that business. Onye ahụ makwana ya asọ onye eziokwu. Onye ahụ makwana ya onye ahụ anaghị atụ ya ụjọ. Ọwụkwanụ mbụ ya inye business. Ya nyebule business one certain time na otele ka na second business ya na-ewetara onye ahụ. Ya kpọọ ya si ya nwere buyer somebody chọrọ ịsupply ahịa na company na ọ ga-supply nwe ya. Yes, why not? Na ya dị capable. Yes, okay. Na ya ga-abịa ka ya na ya bụ discuss. Ya ga-meet the man. Ya na ya bụ discuss the business. Ya ekwusilekwa ego ole ya ga-ere ahịa in peace. Ka ya na ya bụ discuss chara. Ya kpọọ ndị brokers, ọda ndị ọsọ ahịa. Sị ha lekwa ego ole man ya si ọ na-ere. Ndị ahụ asị oke na enwebu ole ka ha chọtara the man. O kwetere ịzụ ya na that price. Price ahụ dị higher than nke man ka ya so ga-azụ. Na ihe mere na ha nwawo ndị ọsọ ahịa eti ibekwe ka ha nwee meeting mara ihe ha ga-etige marakwara otu esi eti. Ya gwa ha sị ngwa ha bịa wee bere ụta ha bịazie that day ka ha hụziri onye a na nwere this product a na-ekwokwu ya. Ha niile anọkọta ma agree sị ebere ahịa nwewu ahịa ego ole dị otu a egwekwana ego ole a ga-agwa this man. So ọ bụrụ na
apụtachi ime this business na o protect ara ha ke ha tiri n'elu ya ha eme agree meyororo m ajụ esele condition ọ ga-eji anara ego ebe ọwa ahịa ga-supply na company ya so oke na ọwụ na ebubata ahịa ahụ na company na a ga-enye ya half of the money cover eke ọzọ na check ọwụ na demand na aga akwụchala igwe mana ka ọsị ebutecha ahịa after 2 weeks akwụọ ya ụgwọ no na ọ ga-enye half of the money deziere check na balance ma ọwụ condition ya ji eme ya la ga convince demand na-atụga bụghị ụjọ ya before ka ọ dị sure na aga supply dị ahịa mana because ya convince demand ekwetezie na that condition na ya ga-enye half payment nyezie ya check ọ ya ka apụtaziri ime business ọnụ man ya supply ya kwanụ ahịa ahụ na company that man enye ya half payment dịka ya na ya abụọ kwuru deziere ya balance ka ọzọ na check nwambanụ onye ọbụla lasha a na-elezinu cheki time edere na cheki date ruo ka aga cash ya enwe ike settle ha time ahụ eruo ya gwa man ya so gakwalaga submit that check tender ya sị na nwoke a rụchakwa o metụchara mistake na check ahụ in fact na emechagodo ka ya na ya abụọ ya sị really na-ele ụdịka mistake o mere na check na mgbe ahụ na fast na ọwụ ihe phone ya sị nọkwa elekwana ka mistake eme ugbo na anyways na nsogbu anọ na mgbe ọsọ ebe ọsọ emecha ka ha hụ ọkpọ ha kwanye date edere na check agacha gafee tụkwasị 2 weeks ya na-akpọ na-enye nsogbu ọ na-discharge ya with different methods ya bịa notice na ọrịa ka enwere ihe gaga on ya gwa ndị otu ya ndị ka ọzọ kpụrụ ịbịa ndị ka ahụ nakwa na-akpọ sị nwere ihe ya na man ya mewere na-elekwenụ ka ekwesịrị isetụlụ ha na the man dere check ọwụọ cash dị check ka dị check ọwụwa ohu check ọ gbara ya pepa n'aka ordinary ihe owola useless pepa n'aka ya gwa ha so ote ha shahụ igbo na ote eshi ahụ ya kpọkọtala this guy na ọ taga ihe mega because that business ahụ ọ ga-adị regular a supply tank that month coming month aka ga supply kwa again ọ ga-adị regular na m lezie ihe mere na ya mahụ na ọ dị while ahụ ya niile na this guy na-ebugharị ya na ya na onye that guy the supplier the company direct company supplier ya na ya abụọ ahụ na ha emejiala nakọrịta nọmba ha abụọ emezie meeting ịrụpụgazi broker ya ga-agwazie demand ego ole ahịa o rere ahịa na o ji ya adọ ya customer so that ya na ya abụọ ga-emere gawa na ọ hapụrụ ya okwu na ya ga na-agwa ndị a na-anataba ego this and that na ọwụ na ya bịa to the guy na ya discharge ya ka ha mere business ha gawa ọ ihe ha conclude ya makwana ọ ya ka ndị otu ya ha nyekọtala nsogbu ya gwa ha sị na enwe ka eriri na ha mara na ebe ya kpere ha ga hụ the man na ha ga n'ọfịs ya ga meet ya na onwe ka ọsọ onye nyere na ya pụtakwuo na ya na suspect na ha abụọ emenwana ndị ahụ atụrụzie imi ala ahụzie na the next month ya gbaghetele this guy agbagharịwala ịga supply ya ahịa ahụ mana enwere ihe ji ya n'ụkwụ the man na-asị ya butekwa ahịa ifu ndo na ọkwụchabeghị ụgwọ kemgbe oji ụnụ mana enweghị ndị Igbo na-asị ka imewe ga-agwa m ije m kwe ga-agwa m now balance nke akwụrụ ya ihe dere n'elu cheki wo 14 million out of that 14 million because o shile na azụnata nọmba the man rụpụga ha nga ọ na-eme ka ọ mezie the man customer ka ya na ya abụọ zụwazie next time ka the man kpọọ ya direct the man na-eyuzuzie that opportunity si okay na ya nabatara idea ya na enwere ebe ego batara ya n'aka na ebe ego ya wụ 14 million naira ka ya chọrọ ya 3 million naira ka ya hapụ iri ego na wetezie that check ka ya darịa ya osisi okay na the man transfers the money na account ya ye send the man account the same account number na n'elu check ye send the man etigere ya 3 million naira meaning that check enwe ike cash kwa again the only condition ọ ga-eji ga then that check aga darịkwa that check reduce that amount to the proper amount o kwesịrị the man o kwesịrị ịkwụ ya this man ewere 3 million naira mere transfer were gba ya check ahụ gba ya kanta n'aka ya fozie 11 million naira
ya na anazi demand si ejighị ya ọ nakịtara demand si ejighị ya demand ewerezie that money na-aga azụzi ahịa ebe ọzọ na-aga supplies na company ya agbawazigo mgbe ọ bịa bịa notice na that man abubawakwala ahịa na company that same yanwa dị ahịa abụmakwala because ọ yanwa wujidi LPO local purchase order yanwa ji demand ka enyere o bubawakwala ahịa ya bịa agbawazie demand bụ ya na abịa aghacha nwa ọnụ demand agwazie esi enyekwala nsogbu na after all na-enwe business ya na ya abụọ mere na ọwụ ya na ya abụọ mere business na onye ọ ga-amụrụ onye kpọrọ ya for the business ọ ga-meet da onye ahụ ka ya na ya abụọ kwesịrị discuss because ya nọ in the middle of everything business ya mgbe this man nọ nara ya account a ga-eji kwụọ ego ya ga-anata man ya account ọ ga-eji dee check because ya dị transparent gwazie na ọkwụ ụgwọ na elekwe ka ọ ga-enye ha na ya achọghị direct na ọwụ account number ya ka ekwesịrị iji ga-anata that money bịa kwụọ ya ụgwọ ya mana ya karịrị ya long nara ya account number enye the man so o dee check ya na this name so mgbe the man hụrụ na o bitrele ndị otu ya that man uses that opportunity werezie 3 million naira kwere counterzie that check ederelede because agaghị ga-ejide check of 14 million that same amount of money somebody onye kwesịrị ịkwụnye that money ede ha na ego denye na ego before that time ị ga-eji cash ya ego ahụ edere na check ị ga-agaghị itendakwa ya to collect that same 14 million that man gakwa degharịkwa reduce wepụga nke ọ kwụrụla akwụkwọ dezie nke ọ na-akwụbụ ọ wụzi bịa degharịa cheki bịa degharịa cheki ka ọ chụgharịgazi demand agwa esi enyekwala nsogbu kweghi 11 million naira mgbe ọ bịaziri na-abịa mitizie ya nwa gwawa ya si ya na nna this man kwa ka onye wayo na the man na ya na the man just kpọọ ya na phone gwawa ya that na ya nwere product ya ga-aleke ka ha emegharịa ha business ahụ ọzọ this and that ya gwa ya si na mgbe ọ kwụchara n'ugwo ka ọ kwụrụ akwụ ọ kpọwa ya si mgbe ya nwere raw cash ya eji na ka ya transfer ya 3 million naira na ọwụta o shitere ya 3 million naira ya fụ 11 million naira ngwa bịazine ka o darizie the check reduce oye ọ na-emerizie na-eme ya ajọ nke ya na ya bịa kpọtara ihe bịa ji ebe this man na lehi omenere na this man onye oshi na ya jụwa ya mgbe the man kpọrọ na phone ya na ya bụ kpọkọrịtaga onwe ha ọ gwara ya nakwa agreement ha wụ na enweghị onye ga-eshi n'azụ bịa nawa nọmba no betrayal mgbe e mere meeting ya gwa na ndị brokers akwa ihe kwu na mgbe the man kpere o nwere mgbe ọ gwara na adị ama man ha akpọkwala ahụ enwere mgbe ọ gwara na this man chọrọ iwetara ya 3 million naira na ọmarụta oshi ga nara dị 3 million naira na ya ga-achọ ọ gbawala ụgwọ ya mara na the man at least o doro ya anya ọhụrụ n'ebe ego ya na ya ga-agbawazie dị ụgwọ ma ọ kpọkwala nọmba ya again now ya kpọọ this man so na o werele 3 million naira kwere ha echile n'azụ mara onwe ha ọ gwawa ya that na ma that guy kpere na phone na-ele ihe crowd juru na this business na ime onwe introduce na ego aha ahụ edere na check na ọwụ ha aha na ọwụ ya nwa nwee aha ahụ nọ na check na ọwụ account number ya na ọwụ ya nwa ka ya na ya bụ mewe the business direct hapụga crowd ndị brokers na ọha nwa na-eme ahịa ji agbagote ka o nwee ike nwechatakwana something ka ya nweta ebe ọ regular business ka ya na ya abụọ mewe ya hapụga this crowd soga this business na ọ dị necessary ya hụ na ọwụ onye ọjọọ because enwere obere ego na ya n'aka ya were 3 million naira send ya ya osi enye ego enidire ego osomri ederele check nye gwakakwa na enidire ego ya were 3 million naira nye ọrụ akpozi ya bịa darizie wepụgazie dị 3 million naira ka edezie 11 million naira check ya gwa esi ya ga ya ka enweta ohere enweta chance obide threat na nwa ya na ya ga-agbagbu ya ya gwazie na ya ihe nwere ihe niile na ọ ga-apụta ndị ahụ ga-agbagbu ya na ya nwere voice record ya ebe ọ gwara na ya ga-agbagbu ya na ọ na-enye ya ga-agbagbu ya na ọ bịa gbagbuo ya kwarazie the money ya so oke ihe mere na ya sị ngwa unu mekwara na ha abụọ na ha adụla onwe ha legalege kele na-ahụta this other man na ọwụ ya na ya bụ mere business na ọ nwere ndị kpọrọ ya mere introduce to this business na ọwụ ya na ya bụ the day ya mere akụkọ akụkọ ya na ọ the day ya bịara na company ebute na ọwụ ya na ya bụ did directly na enweghị mgbe o kpọrọ ya si ya mgbe edere check ọwụ ihe nyere check na ọ mụrụ onye na-emere business a gakwuru ya onwe ya bịawazie to him ya gwakwana ya sị na ebe o chile na azụga mata onye mere business at least ọhụ n'ebe ego ya nọ na ọwụ na ọ bịakwutere because of gịnị ọ chọrọ ịrụpụ ha now ka ya jụgodi ya na this man sị na lekwa ihe o rere ahịa na o kwesịrị ịgwa that man ihe o rere ahịa na ihe ahụ ọ gwara that man ọwụ ihe ha gwara the man ha na the man mere agree ya sị na the man baga na ahịa na ọ dị ọnụ ya jụwa ya sị na ọ baga na ọ dị ọnụ
na ugbu a na ọ gara gwa exactly ihe o rere ahịa na kedu ebe ha nwa nọ oke ha dutere na ya ọnwa anwa kpoo nọmba na again na ọ ga-ahụ how dangerous ya dị na kemgbe 1 week okpube na ihe o medige mmadụ si biko na ya ma ụlọ demand na ya mara demand ọfụma na ya yuzu na taka cruise ya were gbapụtara ya ego ahụ kama ka ya return ọkwa ihe etire demand mgbe obe gakwa ya gwa ya si ya n'idizi ma ihe etiri ma gịnị na ọ gbawala agbawa mara taa o shiga mere that man no explain that na ọwụhụ ya nwa account number ahụ ejide check na ọ ya nwa nwega proof already the man na account number send kwara the man account na the man etiri 3 million ya kaga narakwuo ndị ka ọzọ from wepụga ya out of this business ye meet the man so we na mere business obiakwute ya gwa esi erifa ya be ihe etire kpotara na the business o wepụla ya gagwa the man ego lerere ya ha akwụwala ụgwọ na ya mana otoshi ga nara 3 million naira ya lash ga nara 11 million naira furu afọ making it 14 million naira edere na check ye were kpaa n'aka oshi na azụ ga nara 3 million kpachapụ ihe etire ihe na ndị kpọtara ya na the business tire ha ga-ejikwanụ ha jicha family ha ga-ejigarara letekwana ụmụ ha ọsị na ha deserve ya werezie ga menwe ọtọ gwawa the man na ọ ya nwa dị ahịa na ọwa ahụ ya ka edere na check tụe nọmba the man tụte nọmba the man kpọọ ya because ọ na ọwụ ya nwetụte nọmba the man because that day deliver ga ahịa na the company ya hụrụ movement ya ma na ihe o mekwele ihe ahụ ọ chọrọ ime ya nwakwala nwa kpọọ nọmba ya again ka ya nwa hapụ use tata cruise ya ebe ya nwa nọ na ya na-akọ ngogbe ene 11 million naira dangle gana the man eriela ego hicha shon okpe ya so we na emere business no ya nwakwala nwa kpọọ nọmba no wo nwakwala nwa kpọọ nọmba nye ya nsogbu ya owu ya gbaga ha oso ya ekwe nwe mgbe ya dị na ike na eme business na ya ga na-akwa ego ha small I will go do every month ya kwa 200,000 what this man ji chọọ isi kwụọ 11 million naira no onwe ndidi ya ga na-akwụ ụgwọ na after all the company na-eji ike akwụ ụgwọ na ya ga-akwụ ụgwọ ma ọ na onwe ndidi mana otu oshi agbaga ya na-eweta na ya echi hụ dịka ego anọ kpọrọ ma ọ bụrụ every month ọsọ ọbụla ọ kpọrọ ego na ya ga-ekweta na lekweta ya gwa ha otu esi mee business gwakwana otu oshishi n'azụ bitere ndị ya na ha kwa emege business ịbịa chanya ọkụ na ọwụ na ọ dị soda guy na ọ ga-ekwekwe me understand na ọ bịa bitere na ọ nga ọgbaga ya ọkụ ka o ji naragodi ya 3 million naira emere ya transfer na enyekwule nsogbu ụmụnne m na-anọkwa ịnọ ngalugbo ene ị na-azụ ere small mistake mmadụ nwere ike ime shake business ya n'ụdị ọ na-aga ha tụwanye ihe ya ga wrong gị na mmadụ ma agree atụkwasịkwala obi gị na ihe onye ahụ gara chata asịgodo na okenye ihe butere ihe n'ugbo ọgịnị ka broker somebody na-enwe nke o tiri ọwụ ya zụrụ azụ ọwụ ya rega ga-ejibe ticha ego ole dị otu a n'ọkwa na ya wepụrụ this man ego a ya na ya abụọ mewe business a by kunkum n'azụ mana ihe ọ na-amaghị na ọ bụ ezo business wụ another name onye nwe business wụ another name business wụ another name onye nwe business wụ human being mahụ dịka mmadụ a ga-asị na onye a ya onye nwe business onye ka gị na ya abụọ mekọga ihe ya ga-arụpụga ndị otu ya arụpụga ha kpamkpamkpam ka ọ ga-arachata ka ọ ga-ezuka o zuore ka ọ ga-ajụ so etiri gị na ọ ga-eji ha ga-eji enwetacha ego leduta ọ ihe gburiri 11 million naira na hanging in the air mụnana ọ otu oshi bịa kụsara m ya msụ biko ịnụ ngala ugbo enekwekwele mmadụ ra ịgaghị na ụdịka mistake a biko ọ dị very very important ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu